Ndị ọma na-ege ntị, ekele m unu. Kedu ife Ogechi ejiga n'ofu ebe? Kedu ife Ogechi ejiga n'ofu ebe? Ogechi, ị na-adọrọ gị onye obodo, chefuzie that na enwere mgbe bring out your fellow woman Igbo to the social media. Read the woman. Oruzie on turn na gị na-awa anya. Oruzie on turn na gị na-achaghasị anya. See, go and rest. Ga ka izo ike. Life na turn by turn. Emegwara egosi na-eshi okwu. Emegwara egosi na-ewe igwe. Onye obodo aha ị na-adrag na ịfụtawa na ụmụ ya na social media. But ịbụ nwaanyị ruo onwe gị, chepụta na one day na that thing mere na use against you. But your fellow woman ka ihu pụtara social media were ebe ọ gba ọtọ tina social media ụwa afọ ya. Oruzie on tọrọ na gị na-awa anya. Go and rest, gaa zuo ike. Gaa zuo ike. Onye obodo give this matter. Onye obodo emeligo gị 100 times. Amaka after me give me a video. Na say that na nigga drag onye obodo to the eternity. Ị na-drag nwoke to the eternity. Onye obodo bụ nwoke, ịbụ nwaanyị. Ị gaa na America na also if self ike je kwokwu self adịkwu self. Ike agwụgwọ gị. You're just forcing yourself to do video about onye obodo. Ịghọtago? Onye obodo ịmụrụ ọ bụ comedian ka ọ bụ. Gị na-ewetara ya ọnụ. Gị nọrọ America na-ekwu okwu na-adara gị onye obodo na-akpọ ọra comedians afa ndị nkiri onye ọbụla gbasara afa na ihe gị na onye obodo na-eme. Gị na-akpọ ha afa. Ogechi gaa zuo ike. This matter between ngwa na onye obodo ọ dịgo mma. Ọ bụrụ na ị nwere ụmụ, gaa zụọ ụmụ gị. Onye obodo ka onye obodo focus on his skit making and comedy. Onye obodo focus na rice ọ na-eme. Ịbụ nwaanyị, mgbe ị dịburu eke nwaanyị ibe gị were ọtọ ọgba na-eke ụmụ nwaanyị ndị ọzọ. Ị mara na one day your own will appear. One day nke i mere ga-apụta ejiri gwa gị okwu. Kịta anụ ana your own apụtago na gị ṅụọ n'ihi ya ekwu okwu na-asị ya dara onye obodo to eternity. Ị ga-eme nwunye ebe a. Onye obodo has been in the industry for 10 years. So enweghị likọrọ ọfụtara gị ya dara gị ya ka ị nweta this time around. Anọ m ka ị na-agbọ ndị nọrọ onwe fa na-enwe gbasara afa. Mind your business. Ọ na mụrụ ụmụ, gaa zụọ ụmụ gị. Ka onye obodo focus na rice ọ na-eme. Share this video. Daalụnụ.